popu si na ha gọzie ụmụ nwoke na ụmụ nwoke na-akpụ ntụli, onye ọbụla na-eti na-ebe ka ndị agbụrụ gbanwụ n'isi. Now, ị ga-aghọta ihe megani. Gịnị kpata ị ga-asị n'ihe ọjọọ mere? Mba, ihe ọjọọ mere mgbe ha butere anyị okpukpere arụ ebutere n'ala anyị. Ihe ọjọọ. Catholic Church wa arụ, Pentecostals wa arụ, Assemblies wa arụ. Ụka ndị mere eji were ala Kamanozuzu na Afọlọkụ Ibeko nye ndị efulefu. Nje na Afọlọkụ Ibeko ebe ndị ọgọ m n'ụlọ Maazị Nnamdi Kanu ewere ala Kamanozuzu nye ndị Methodist, nye ndị Catholic Church, nye ndị Episcopalian, nye ndị Assemblies, nye ndị Deeper Life. Kamanozuzu enweghị ala. Onweghị mmụọ. Ewere ala ya biga arụ ga-ala n'ala Igbo anyị. Chọọchị wa arụ, ụka wa arụ, ụka ga-ala n'ala Igbo. Ndị ọbụla na-ehi ya aja, ala Igbo ga-akpada ha, ala Igbo ga-akpụ ha n'ala. Otu njikọ otu geji adị.